Ọhanezere gị ntị ekele m unu ya bụ egwu dabara dabara anyị alaghachitala azụ dịka isiokwu anyị ji taa na-afọpa mụrụ ọkụ ọ bụrụ na ị ka nabata ihe mebibeghị anyị ka nọkwa na mbido isiokwu anyị kpụ n'ọnụ ka ụbọchị taa ka anyị nọ na-eleba anya mana anyị akọwala ihe ọbụ mana ọ bụrụ na ị ga n'ọdị dịka anyị ga na-aga n'ihu ị ga-aghọta ebe anyị bidoro maka na ị na-aga ịnọ anyị akwụsị nke ahụ wee bụrụ ya isiokwu anyị kpụ n'ọnụ bụ hot tempered ma ọkwanụ anger nke anyị na-akpọ oke iwe ma ọ bụ obi ọkụ. Anyị akọwala na mbido otu anyị ga-esi soro ya bụ ihe n'usoro ka anyị bịazie were ya n'otu n'otu. Ihe anyị kwuru bụ what is anger? What is the cause? Gịnị bụ iwe? Gịnị na-akpata ya? Ele ihe bụ iwe? Ihe bụ iwe bụ ihe meziri nọgidezie gị hụ na mmadụ biliri n'otu ntabi anya mee gịnị? Mebisiwe ya. Inweta onwe gị n'ọnọdụ abụghị ọnọdụ ị chọrọ ịnọ mbụ, ọ bụ ya bụ iwe. Inweta onwe gị n'ogugo obi adịghị gị mma, o nwekwa gị ha na-ekwu nke ntị gị na-anụ, o nweghịzikwa nke ị na-eche nke obi gị na-anabata, nke ahụ gị na-anagide, ọ bụ ya bụ iwe. Anyị jụ ọ bụ gịnị na-akpata ya? Akọwala ihe bụ iwe. Obi gị ịhapụ otu ahụ kwesịrị ịbụ bawazie n'ihe ọzọ nke na-abazighị n'ihe. Anyị ajụzie gịnị na-akpata ya bụ iwe? Ihe na-akpata ya bụ iwe, ihe ị chere na-abụzighị ihe n'ahụ ya bụrụ ihe ọzọ. Mgbe ụfọdụ ọ na-eme obi nkoropụ, mgbe ụfọdụ ya bụrụ nke na-akpata gịnị? Obi ọkụ, iwe ọkụ na-abaghara gị mba, ọ na-akpata iwe ọkụ. Ụfọdụ anyị bụ anyị na-eme ihe, mmadụ gwa anyị ha anyị na-eme, ọ bụ ezie na ihe ahụ onye ahụ na-ekwu bụ ezigbo okwu, kama anyị ga-aṅa ntị leba anya tụlee ihe ahụ onye ahụ kwuru. Ihe anyị ga na-eche bụ elee otu ọ ga-eji bịa n'ihu ọha mmadụ bịa gwa m ụdị okwu dị otu a. Iwe abịa anyị. Maka gịnị? Mmụọ nke mfuli elu abatala. Mmụọ mfuli elu na-akpata iwe. Ejighị ntị ị kwesịrị iji nụ ihe otu ị kwesịrị ịnụ ya, gaa nụwa ya n'ụdị ọzọ, ọ na-akpata iwe. Ị chọrọ ịma nke bụ eziokwu bụ mfuli elu dịka m kwuru, ọ na-akpata iwe. Echiche mgbagọ na-akpata iwe. Enweghị ntụkwasị obi na-akpata iwe. Maka mmadụ nwere ike tụkwasị gị obi gị megherie, iwe abịala onye ahụ maka ihe ị na-emezi abụghị ihe o chere, ihe ọ tụrụ gị abụzighị ihe na-azụtara ya. Iwe adịghị mma. Ịhụla ụmụ ihe ndị na-akpata gịnị? Iwe. Nnupụ isi, ụgha, ọ na-akpata gịnị? Iwe. Ka anyị bịazie tụle, o nwere ihe iwe na-enye? Iwe ọ na-enye ihe ọbụla? Iwe na-enye. O nwere ọghọm dị n'iwe. Ọghọm dị n'iwe bụ mgbe ị hụrụ ihe otu ị na-eche na-abụzighị otu o kwesịrị ịdị, gị bịa wewe iwe. Enwere ike ụbọchị ahụ ma ijidego onwe gị nke ọma, ma o nweghị onye nọ nso, ihe ahụ ị bịara ime aga emezi ya, alasasịa ya. Iwe na-alasasị ọgbakọ. Iwe na-eme ka obodo ya na obodo ibe ya nọrọ na nsogbu. Iwe na-eme ka obodo ya na obodo ibe ya bụwa iro. Iwe na-eme ka di na nwunye gbakọrịta onwe ha alụkwaghị m. Iwe na-eme ka nne jide nwa tirie.
iwe na-eme ka nwa lechaa nne ya tirie. Iwe na-eme ka nne legide nwa ya anya ya bụọ ya ọnụ. Iwe. A sịkwaranụ m ihe ndị Igbo jiri kwuo, ọ bụrụ na mmadụ kpasuo gị iwe, ijide ọnụ gị, jide mkpịsị gị, na ị gaghị echetakwa ya bụ iwe. Maka onye ọbụla jiri mkpịsị mgbe ọbụla kpasuru ya iwe detuo ihe ahụ ị deturu anaghị eme ya nchefu. Mgbe ọbụla ị tụpara akwụkwọ ncheta gị, ị ga-ahụ ya ebe ahụ. Mana ọ bụrụ na onye ahụ ga-ejide ume ya, agbanyeghị ụdị ihe ọbụla emere gị, ị gaghị edetu. Ọ gaghị ara ahụ, ọ gaghị esi ike, ọ gaghị egbu mgbe gị chefuo ya. Nke bụ eziokwu bụ na iwe nwere ọghọm. Ọghọm dị n'ime ya buru ibu. Ya bụrụkwa na o nwere uru a na-erite n'iwe, ụwa ma Afrịka amaghị nke ahụ. Ndị isi mbido amaghị nke ahụ, ma o nwere uru a na-enweta n'iwe. Iwe ya na mmadụ adịghị mma ibi n'ụlọ, maka ọ bụ iwe mere di jiri gbuo nwunye ya. Iwe mere di jiri tirie gbuo nwunye ya. Ọ bụ iwe. Iwe na-akpata tigbuo zọgbuo na mmekọrịta mmadụ ya na ibe ya. Iwe abụghị ezigbo ihe. Ya bụ na ọ bụrụ na anyị bịa tụlee dịka ị ṅara m ntị bịa n'ụmụ ihe ndị a ndị m kpọrọ aha ya, ị ga-ekweta ma matakwa n'eziokwu na onweghị uru dị n'iwe. Ihe iwe bụ ọbata ụlọ ya esu. Iwe anaghị abata ụlọ ka udo dị. Iwe anaghị abata ụlọ ka ndụ dị. Iwe anaghị abata ụlọ ka ọganiru dị. Mgbe ọbụla iwe batara, a na-enwe njedebe. Mgbe ọbụla iwe batara, a na-enwe mmebi. Mgbe ọbụla iwe batara, ntisa na ntigasị na-adị. Iwe abụghị ezigbo ihe. Ọ bụ ya mere akwụkwọ nsọ jiri kwuo ya, ya sị na akwụkwọ ndị ilu isi nke 22 ya, malite na amaokwu nke 24, ya sị gị, emela onye oke iwe enyi. Emela onye oke iwe enyi. Maka onye ọbụla mere onye oke iwe enyi, elee ihe i mere enyi? Ihe i mere enyi bụ nsogbu. Ihe i mere enyi bụ ọgụ na mgba. Ihe i mere enyi bụ adịghị n'udo. Akwụkwọ nsọ ma n'iwe adịghị mma, Chineke ma n'iwe adịghị mma, ya sị anyị emela onye iwe enyi. Maka onye iwe dị ka ọnwụ. Onye iwe dị ka mbibi. Onye iwe dị ka agha. Iwe adịghị mma. Amaghị m ụdị ihe ị na-eche. Mgbe ọbụla emetụrụ gị, ga-atasuru ka ọkụ. Mgbe ọbụla akpọrọ aha gị, ga-atasuru ka ọkụ. Ị na-agba ọbata osu n'ime ụlọ. Ọ bụ iwe. Taa bụ ohere ị nwere ya. Ọ bụ ya mere o jiri dị mkpa na ị ga na-anọ n'ụtụtụ ọbụla na-etinye anya gị maọbụ kwụnye anya gị maọbụ were uche gị nọgide n'ihe onyonyo gị n'ụtụtụ ọbụla, gaa nụrụ dịka o si aga n'isi mbido. Nke bụ eziokwu bụ na onye hụrụ eziokwu kwuo ya, iwe adịghị mma. Dịka anyị ga-esi n'iwe a na-apụ, ka anyị ga-agbarịa ya bụ egwu ọṅụ. Enwere ike ọ bụrụ na anyị bata, nke ahụ na-ewe gị alaala, mana agakwala ebe ọbụla. Anyị ga-eme gịnị?